a na-eme na school. You no sorry oko. Ona adịghị n'ọkụ n'ọkụ mbọ. Onye gị na-esokwa? Nọọsụ Elizabeth lekwa tende. Nọọsụ Elizabeth lekwa otere. Ahụkwala na m otere. Otere ahụ na mmịa. Ihe agba n'aka ada eji enyele. Ọkwa nọọsụ Elizabeth lekwa otere. Ebe aha nna gị ka ihe a wee gba. Ọ na-arụ ọrụ a mbụ. Dog, o tegwula o kwa taa. Te. Ha. Ngwa ga ebe m rụgodo ọrụ SF ga-ekwete. Anọna m na Mortuary Memorial Hospital. Achọ m ebe ahụ maka ọ na-adị m n'ọkụ ikwesị ghọta. Anọna m na ndị ngwọrọ na ndị na-aga ije. International Hospital. Achụrụ m achụ. Anọna m na Therefor District Hospital. Achụrụ m achụ maka mgbe ọbụla ọ na-adị m n'ọkụ. O tegwulo. The last place in Rudon kita before the weather had to final. No one gave International Memorial Hospital. I don't can roll last. Gebu. International Memorial Hospital. Kena. I don't have to knock when the feta weather. Onye gị na-akwụkwọ? Ebe ọrụ last International Hospital. Ebe a koshi fata ebe a. Mkpọmkpọ. International Hospital. Ọkwanụ nga ọ ga-anụ. Ọ nwere nga ọdọ nwere ka nweta na ụdị na mkpọmkpọ International Hospital. Ngwa aka ịrụ cherekwe. Ihe niile unu ga na age una. Obere ụmụazị ka unu rụcha n'ụjọ. Dog. Ezekulebe. O agadi nwa dị ka m ka ilechara ihe kwara anya m. Ịma toilet ole nyichiri before bịa ebe. Mba no ekpelota ahụ dị mma. Ọ na-adị m n'ọkụ mana doctor ka ipresi o so m otu. N'enu m anya na eyiri gị ụmụazị. Hapụ nga nha. Nwe spiritual eye le m anya ahụ m mgbada taa. Anya ahụ mgbada taa. Ọgbọ m nọ enwe ejila ha iketiwa akị na ọ maka onye hapụ onye ya wu ancestral spirit ọ wu taa ka m mụrụ. Ịwa akwa ịkago. Dọka o joke. No na udo maji. Atọ. Nena were anyị ime mmụọ gị tụlee. Ofomo n'okwu go gosiri na udo maji. Maka ihe awudo okwu maji, ihe awokwu ndị nne. Okwu ndị center model. Onye ọnụ wo. Ọnụ wo virgin. Afọ ngolochi ahịa. Doc, ka iji aso yo ọwụ taa. Ọta ka ebido gbuwede. Mba, nye bezin ọwụzi virgin. Na-akpịa virgin ọ understatement ma ọ bụ ndị okwu oyibo. Ọ bezin ka iwu. Ibe ebe ahụ, ị na-egwe River Niger, ị na-egwe. Ya ji iju ka ị nọ nwe ikirosent. Ya ajọ na ajụ ụmụazị. Ụmụ 12 years. Doc, ọwụ ihe taa. Ibi ma nwanne m nwaanyị onye ka ọsamba imepe ebe a even mmadụ 50 ga-aba ebe ahụ dịka onwe ya bara. Ebe a mmiri River Niger. Benue even mmiri adị n'Ọnịcha ọcha ya. Si werele ihe je. Nna asịkwanụ mụ na ụmụazị kindergarten ga-arụ ọrụ at least ka okwe daba. Doc ekwuola ihe a na-ewe anyị iwe. Agwara gị na ya wụ ụmụazị na-eripit ka okwu ha ọzọ. Ọ na-enwe m iwe. O wezụga na ọ dị m n'ọkụ na-eyinye akara m ichenjiri gị mana aka m na-achọ ọnụ ka m meloda na-eji zuru ekwu ụmụazị ahụ. Wee berele na mgbabụ. Ọ tegbulo berele.
Biko eweliwe. Otu nne m na-abọshi. Ọwụ otu nne mana anyị oyi. Ịma ka m mbara gaba n'ụwa ahụ be m onye dịka m ahụzie kpọbata ya mụ na ebirizie. Anyị na-agazi. Oyi nwanyị. Unu na-agazi? Oyi ka nwanne. Anyway, ama elebara okwu unu anya mana obi m na-asị m nyere unu aka maka na elele m anya unu n'idire enyemaka aga m enyere unu aka aga m enyere unu aka na ana m enyere unu aka abụghị sị na aga m enyere unu aka na unu under qualification n'ọrụ a kama na ọ wee lele m anya ọ ga-adamara m n'unu ụtọ ọrịa m wee ụtọ ọrịa unu ọrịa ka ọrịa kpọsa n'ọkụ a na-eme anyị ga-etikọta aka mee n'ọkụ dịka i kwuru maka asị eme ngwa ngwa emeghara ọdachi maka eke agwa otu onye hụrụ na awa eke mana biko unu ga-etu shu ma ebido ọrụ unu ga-etu shu ga-ewelitetu saiz ọnụ biko at least ka enwekwa na nga m kpọsara ọgwụ aka unu eri ya ịnụkwa kwado n'ọfụma unu ga-ebido ọrụ echi daalụ unu ga-akwado ọfụma dịka nwaanyị si adị kwado n'ọfụma unu ga-amalite ọzọ welitekwa n'okwu elu ama m na unu agaghị abịa leti maka otu okwu unu recha nwere ike ya bụ olu unu ịbịa leti no letinin onye ọla ga-abịa ọrụ nga ga-ewelite okwu kwado ọfụma ka ị gwa ya ngwa ije ọma lama laban anyị ji ga-azụ anyị jiri m azụ ọnụ chere dọkụ ama m na ọ na-adị m n'ọkụ mana o nwere ihe anyị rozuru ịkpa anyị kwuo okwu salari larị ụgwọ ị ga-akwụ anyị na ihe akwụ anyị ụgwọ unu nwa kwesịrị ịkwụ m ụgwọ unu nwa kwesịrị ịkwụ m ụgwọ dọk n'ebe ka a na-arụ ụdịka ọnụ ị na-arụrụ mmadụ ọnụ ị na-akwụkwọ ụgwọ dọk ọ dị m n'ọkụ mana ọrụ bekee mkpa ahụ kwụwa ị ga-akwụ m ụgwọ ọrụ nụchara gị ọnụ kwụ ha gị ụgwọ ana m amụ ọrụ asị na nna arụ ọrụ enwere m experience ana m amụ ọrụ n'aka gị ngwa nsogbu anọdụ isi nta ka anyị chọọ na owere nchi unu ga-ala ọdụ ka m nweta onwe m from the shock owere nchi nchi ole ka anyị ga-achụta mgbe anyị chewara ya ka ọ dịba emere na gị gwere ụkwụ onye na-aga ka ọkụkọ dọbụma ị ga-agachi ike echi na nhapụkwa gị bịawa ọrụ British agbaala German lekwe na ụdị metọd ndị mmadụ dị ihe echekwa mụ na ụmụazị nọ amadụ m na ndị m na ha nọ ndị Old Testament ndị ochie nọọsụ ọrịa ọkụ ya na nọọsụ Elizabeth ya bụ nọọsụ Eliza ihe na-aga ka brọla ị gaghị echi na m hapụ nke ọrụ akwụghị ngazi motivesi aga ka abụrụ ya ọzọ iyi na-eme ka ọkụkọ mmiri ma lọtọsi aga ije eme ije aga ka m kụziere gị profaịlụ gị na-adị ọkụkọ onwe gị na-eme ka ọkụkọ mmiri mara ka ije na-aga ka brọla